You know, let me you know, you won't know here. Ilola, Lobu phone way. Gano look at the local lemon challenge. Egema Choma, Illa Chopra, come on, Gano Gagilo here. Eh? You know, let me get the Kabutoga. Ella Chela, chicken serious. You allow. Susan for them in the Regano. Oh, you. Give me quite follows of that. Here's ever, even a lot for the player will have one way. They got him. No man. Him go over women. I go tell him I'm going to look at some board on a lot. That will go over when you Brak. Hey, my husband, I'm person. Oh, no, my higher. What? Oh, you around. Come home. Lay out that one. Show me, baby. Let's go to the lap. Nonsense. What did you an esquire. When you can have one reach in the room, Leman, you never do me. You get there. And them. What you are doing? If I'm to lose all of that, to a man who's mother Halakatan. A trauma. Yalla, Kala, Charlie. Hammy, Chono. Can I be a lack of hope? I'm a man, boy. I'm not targeting one your work from Yashim otherwise. How much look for that. Market, the man I would do. Mamma, the man I know. Come on, touch where man I would be. What do you believe? If baby, the nigga was trying to get one of the silver. If baby, the not believe it. Get a lack. Get out to the here. My lord, get I made a macano. Mama Guinea, and then him marry. Oh, get up, by way of one I am. And when I make a bear on you, Mamma was young, he didn't come see now, Lotao. Man, Charles Nozo. So, Saco Camonayano Panaco, only a Bruce of Buyabia, or the Comacanki Colotti Gino. Well, when we're to Kupuruki. I'm going to get Latali, Shadow Tali, Latalila Bigono, Babila Wallo, Chilio Crebe, Lofro to Cacrica, Kunama, Logi Diala, more here. What did you go? I may you on. Choma. You know, one who can go. Eh? When you have me, Choma. You won't only hear it with the line when I get a little yeah? My mom, women, they made it too. Won't you got one? Eh, Choma? And that's why. But you put what I let you see. I let you see Choma. Sugar there. Manang. Eh? Otora. What the call people what I need. Mama, I live on him. So, you're trying to make a book at everybody. Mamma, oh, I come now. Yeah, almost happened from Obola. Oh, I come now. Oh, Mamma, Joggy. Oh, Gillo, Papa. On making a like a hotel like a cigar lawyer. So, you make a book on you, but and any more of this nonsense, otherwise. If I misbehave, I misbehave. My name Emeritus. You can now.
Come back in one. Never. I'm not telling you. Ọ̀sán máa parọ́ lọ máa zàmá kọ̀ọ̀kan ọmọ ẹ̀yà yàtọ̀ dọ̀tí ó ní ìbẹ̀rẹ̀ ìbẹ̀ òkú làbọ̀. Ajụjụ anyị jụrụ gị dị mgbe olee mgbe ị ga-asa m okwu ahụ ka ime ghara mụọ ya amụ olee mgbe ị ga-asa m okwu ahụ Chief awọ agahụ m ihe ịkọga awọ agahụ m ya ịka bụ agbọghọ Igbo baa ara Igbo baa ajị mgbada ịghọta ihe nkọga nwaanyị dị ka gị juru eju bara abara otu a si na ịghọta ihe nkọga ikwube eziokwu nye m ohere mebido lekọta gị anya di gị akwụsịghị ike na akwụsịghị ike lee n'ọnụ gị chọrọ ka eke isie ya di gị amaghị ihe wụ isusu ọnụ di gị amaghị ya ụmụ ihe ndị ka m ga-ekuzichara gị ahụ ga-agbanwe. Chief gị lezicha m anya ọ ka mmakpa ijiri ji ọnụ gị kwuo ya she di gị lezie ma anyị ga-amacha nọ ma di awụ nwaanyị na di achọghị m ime ihe ọbụla achọghị m mpịtọ biko ihe m na-achọ ewe ịnọrọ na di anaghị elekọta gị anya ị na-ata ahụhụ ụwa lee n'isi gị otu ọ dị etosiri edozisi isi gị ọ dịka nke nwunye ndị na-achị obodo o si n'ihu ga otu ya esi n'azụ ga ọghọ ikpu wigi weta ma elekọta gị anya obi gị ama m na di gị amahụ ka esi akọ ọkọkọ ya kọcha gị ahụ ga-erio mgbada ama m na onwe ihe ọma ọ ga-eji mgbada mee mana m tụtụrụ gị aka ọ mbeji ị na-etizi emekuku bịakwanụ emekuku gị ntị ma gba gị ihe ịkọgawu nkọ eri mara na ha aza nkọ eri ọhịa ịkọga akpọ ụla ma di m jiri biri ọrịa eme mma agwara m gị chọrọ eme mma ha ala m ya kpa ahụ amamihe mere ekwuga m n'ọnụ ma egosi ya ga-esi awụ m ekwu eme ya kwuo ya na-eme ihe nke a ugbu a gị kpọta n'ihe m kwuru 2 3 4 anyị ga-eji nke a bido anyị were ya bido ma egosizie gị na ego ahụhụ nsogbu jide ihe anyị ihe bụ mgbe ị kpọtara nkịta ị ga-ahụ ihe m ga-eme enụla ọrịa anọ o ruo echi ọ ga-iru 20. ịchọ m emezuo ya chere memezuo ya ọ bụ ihe anyị ga-ekwuru ọtụtụ okwu ị ga-etinye ikwu nka ị na-ekiri ego dị n'akasị ọgwụ ma gị ma ego gị ịma na ihu ego gị niile na ma gị ma nwe ego gị ego nwoke tara ahụ wee kpata ewere m aka ekpe kọmplimenti aka nri ka nwee ike romansi enyi nwanyị ewere m aka ekpe kọmplimenti aka nri ka nwee ike wee romansi ya enyi nwanyị ego nwoke tara ahụhụ kpata ngwanụnụ ọ ga-abịakwala echi bịa sekpu anị bịa yọm ịnụla were m aka ekpe romansi aka nri ka nwee ike ngwanụnụ anyị ga-ihu onye ga-ebe akwa ihe na chịkọwa bụ na mụ a na-ahazi gị ọfụma kara nwunye idemere n'ụlọ isiokwu bụ na ọ na-akpacha anya ndụbata gị ọ gị na-ekwu ya ndụbata gị na inyezie m ya ụdụtụ uru nke a na-akpọ etiti mgbe na-akachapụ ụtọ chief ehụla gị abacha ụzọ bụ ndị ntachi anya ndị ekwu ha na-ekwu maka esi ekwu ọsọ ndị a ka a hụrụ nwaanyị dị mma ha gara ebe ọzọ ga-achọta nke ha achọtago gị dịka nke
Nanya elekpa nzukọ nna ojikwa na-aga. Nzukọ anyị ga mana iwe dị n'obi. Ọ bụrụ na mma meje nzukọ. Iwe dị n'obi. Ọkwa nne. Ndị mere ebe ahụ. Ụdị mkparị ya nyere taa. Ụdị mkparị nnata na be anyị taa n'iru igwe ndị be anyị niile. Anadabeghị ya. Ọkwa nugo onye biko. O nwere onye ọzọ ya abụrụ oke mmiri. Ofu oke mmiri a nna ya. Oke mmiri kwa nọ n'etiti ndị be anyị niile were atụmaka n'ihu. Mụ na nwa m mụrụ nsị n'ọnwa nwoke anụ ọfịa nwụrụ anwụ nwa ọchụ nwa onye ori onwe ife ọkpọfọ nwa m si na ife a na-agwa m na afọ nwa anyị na-ezuzukwa ihe anyị na-ezu anyị ncha mụ na ezinụlọ m nyafụ ya n'akụkụ nwa m ọzọ nwa ya nwaanyị ọzọ bụ Chioma egwu ya chiri ya ọgbaba ya ebe ụwa niile juru kparịgide m etu o si wee sị ya kparịcha nne enye anya mara m ife ma agwa oke mmiri kwa Oke mmiri a ga-eme ya nị. gịnị ka anyị eme mụ na ya na-anụ mụ na ya na-anụ kwa mụ na ya na be anyị o nwere onye ya gbara ibi ya ọsọ Papa. Mama ndero. nwoke m ebe ka ịsọ gana si pụta Papa agara m ga ndega ya onwe mochi. ịnụ asụ nwa na-asụ na anyị ịdara ụra ifugo na nwa wee sebe goof o sebe goof ọkwa isebego goof Papa manu ma m ga ahụzi ndị enyi m ya wụ na m ese oge Igbo ama m ise goof gee ntị na ngara hụ ndị enyi m ozi na nne achọghịzi m ịma ndị ijere fụ gekwa ntị ka nna agwa gị okwu ife ọbụla ijeta na be oke mmiri na n'ukwu Chioma irie nya ebe ọ bụ na ndị mgbamgbaba anyị niile ụmụ agbọghọ ma ndị tekwupụrụ azụ ma ndị azụ akụ na akụna ma ndị anyị na ha bidebecha onwe onye ifuru Chioma be oke mmiri ka ifuru bụ kekpụrụ ife na-achọ ịgwa ahụ na ife ọbụla ikotara na be oke mmiri isi ụka ya ejigwe lekwe gwaba okwu Chioma ọkwụrụ ihe jikọtara mụ na Chioma nke otu a na-ahụ m ngwa masị ya olee otu ime ya sị m na ya dị mma ya gafee ma agafe mgbe niile Chioma papa aghọtazikwa m aghọta m efu esi ya ka etu imere ọ gafee mana ị na-achụ ya eje na be ha enyi onwe ike ịchọga mmadụ na ihe ọjọọ ma ịhụrụ ngafe ahụ nne eji agabi gafego ọnụ ya ka ahụ na ndị Ihungo gị ka ị na rọba inwe Igbo onwe ihe nje ekene ga-eme achọrọ m iji oge a wee dụọ ọdụ maka nwa m nwaanyị onye na-ese Igbo anyị na-ese ya abịakwana nwa m nwaanyị nso ekele ahụ ị nwere buru ya bụgara nna gị onye ọjọọ wechi enwe ihe nji eme ekene Igbo ka ihe nji ekene Igbo eme iwe onye arụ ala ibe m ichere m anụ akụkọ gị enwere ike na-aṅụ ma fịọ ma Igbo ma tai ma takobi na enwere ike na-aṅụ mgbe dị obere ịsa ịkọwanụ ọ maka na iwerele okpuru ya dị kpuchie ya anyị agaghị anọpụrụ gị ntị ele ka ị na-arụ ihe ị na-achọrọ ụmụ nwaanyị n'ike
enwela m ego mgbe m nwere ego ngwa ruo echi ole ka ị nwere gị nwa na-ekecha ụmụ nwaanyị ime ke ole ka ị nwere ha n'ọnwa asatọ gị ike ụmụ nwaanyị chere na akọ aga m abaga aha ekwukwara mpụta bịa kọwara aga m abaga aha enweghị ike ihe m na-agwa gị ugbu a nwa m nwaanyị ịbịakwa ebe ọ nọ ọzọ ewere m ihe a dupuo gị ike ige ndụọ gị ihe ị ga-anwụnụ mma adụ gị ha n'ike tupu gị chọọ ihe ị ga-egbu adụgbuola nga a na-egbu gị mma abaga mụa mma abaga chebe apụọ ewerela m ekele m chebe apụọ okenye arụrụ ala a na-egbu gị ma egbuo gị okenye arụrụ ala dịka gị Chiwa, nemo. Ngajekije bola mo chipaga. Nana, electrician, sena soda mega fridge ani. Ngare la mama, mati. Nana, la me je la gi. Sawamia. Kongo na gesa samala nge mano eje kukamna wa. Oi sikina sana. Ogo kanne je to bi minde. Wanda kan progo fosila biko. Okwi bidelo. Okwa gwara nga nguzila nwe ike ndị na. Ika na anụkwa. Ega wata. Ilari anya no wa. Ihe mere ka ihe mmadụ egbu onwe ya eriela nne. Awa amaghị ihe ga-ahụ otu ọnụ emeritus esquire mụ akwa present choir ewu ha njikara gị ewu expire mụ na oke ngwa present choir ịhụra si ịma amaghị ihe unu o relate to the level of clamorous amarakatu gee esquire awụghị ihe echefuru echefu awụ present and past tense esquire wụ ndị garala na gakọta ihe niile ịma na x nwoke gara aga present nkwana kenan onwe ji mee ihe amamụta site gara akwụkwọ nwanne m ka m Chioma nwanne m ka nwanne gị nwaanyị taa nwanne m nwa udotile ihe ruru gwala nwa na ndụ o mechuru n'ihu ile anya n'aka ilu nsogbu ile n'aka ịba mkpa ịhụtụ nwa obere ọkụ ga-enye gị olileanya adịghị ọ gwara naanị gị onye m na-ele anya na-enweta olileanya ụwa agwụla m ike isi juru m eju o ju m like this masị m ewere nwa sịga metụ omume obiọma ka m kparịta n'ụtụtụ a m fọtara nnọọ ma ahụpụta gị papa ga-atụtụrụ mkparị asị mpa ga-aga n'ite mkparị vọta mkparị naanị m ya ka negide m mkparị eju m mana isi mkparị ihe m ga-eme lee nwanne nwere nwa ụdịrị ka emere eji azụrụ ọkụkọ nwoke nwe iberibe oge ọ liputere m lekwe nso a ịchalụ onye m jila mma na-eji gị chi ka m gwere gị mefụta gị megide dị na-akụ inyo aha gị bala aha ndị mmadụ azụrụ gị azụga dị ị gara praịmarị 6 maka mkpabatara onye iberi onye hụ isiokwu igwe ekene nwe ya ma ya nọ nga medula obula kata ọwụwụ mere gị medula obula kata isi kara ụmụnna ya enweghị karịrị taa onye nwụrụ anwụ otile ihe ndị nwere ike mmadụ egbu onwe ya ndị oyibo na-akpọ kọmiti suicide aghọta mana ịkpọrọ mkpụrụ obi gị ọkụ nwunye ya ga-azọpụta gị n'ime nsogbu niile ndị a biko zienụ
hapụ ihe niile nna m na-eme ka ahụ obere okwu ngwale ihe niile ọ na-eme ọ kwụsịrị m ịbịa ahụ gị ọkwa mụ na gị na ebe a ugbu a ka hapụ ya naanị otu ihe ka m na-ayọ gị nna m emeranụ ka ndị mmadụ emeranụ ka iwuru ihe nkọcha nye na-emebe ndị mmadụ ka ndị mmadụ chịwa m ọchị biko mgbe etiziri ebe nye m biko nye m ọ mpụ ugbu ọ dị le mana otu na-eche amị ọnụ ahụ ọ dị ka ndị elemela ije lọ onye nwedere nwanne n'otu mere eji azụ ọkụkọ ọ ka mara nwere ihe dị otu karịa uzuzu mama ga uzuzu papa ga uzuzu papa gị kpane ojikwu papa gị ha agbọ mụrụ agha ite ogologo m ga-emechi gị karịa ụlọ zuzu ị nwere otu olesi aba nwanne m nwaanyị na-ejighị ya mechie ọnụ ya gbala aba nwanne m nwaanyị lukwula eme ya onye iberibe nwụrụ anwụ ọ maka nwanne m nwaanyị ekwe ọ maka okwe ọ na-ekwekere m na ndị asha were eme ihe afọ yiri single cell akọyọrọ biko maji ka ga awụkwa single cell ka gị wụ single akọyọrọ biko maji ndewo gị ụkwụla akụ gị bembem dịla onye nọ n'ime ebe ahụ ka ha jikwana gị otu a kpachiri gị ike ka m bakọtara gị paa gị mbara gị mba mechie ọnụ gị onye kpọrọ gị n'okwu a ọ mụ na nwanne m na-ekwu gị na-etinye ọnụ ọwa enyi m zaa m ihe m na-agwagwasị onye nwe onye mbara gị n'ime ọhịa onye nwe onye ahụ Reverend Mother Chioma, Reverend Fado Mokpai, Ewo Elebisi ya ke wa anointing la ukwasi anointing. Hari me banga la anya kam hu nwa no hia. Ipoto olo we no. Korokwa ne gawa ka ewu ohia. Gị hapụ anọ ya ya na-atịrị anya ọnụ n'ụlọ. Aga wetere ya. Pioli me ba hu tuaria nyogharia. Roshishi akwane. Ga mali mo ohia. Agwala nge onye mụ na ya nọ. Enwe onye mụ na ya nọ. Bịa. Hapụ m biko tochibiga ya nwa isi ndị ọbụla ihe gị wetara iwu ihwere kpọrọ iwere were uzuzu nye ụkpa gburu ezinụlọ ha ya mana ime ọhịa akpara igbola aka ke ala amịghị ọnụ ebe a ga-ejide ya ukwu ga-ejide gị ebelile gị ma nwa eyinyomala lelime dron ahụ lanye lime dron nne gị dịrị gị ozi ama m ebe si mụta ihe mabezi mụta ihe ụkwụla akụ bembem ọnụ sịla ayọ agị ya nyam ebe niile ya na-atọ gị nga niile na-atọ nga niile inye ole gị lele anya n'ukwu ụzụzụ ya ọbụ ukwu gburu nna gị dọọ nna gị otu a dọọ ya ibi ya esi ibi n'ihe akwụsị nchọrọ gị ihe ịhụrụ ya akwụsị nchọrọ gị ihe mana enyo lekwa okpu mana enyo ọlụfu ya ukwu nga ukwu onye mụ ebe ahụ onye iwe onye ileka gị weleka gị elu weleka gị elu ka iwe onye oyi ichekparị m iwe onye oyi ime iwe onye nke ị na-akparị m akparị obi ya m n'ọlọ bara uru maka ụdịrị ụba mbara ndị ebe ị mana eme ụba mbara ndị ebe oke nna mbara maka na na-ekwu oke mbara n'onwe m ọ bụ eziokwu nna gị bara ụba mana mgbe ọ nọ na Bini ụmụ nwaanyị amama ha nwaanyị ọwụwa odugbo bobo ya anakọta ego ya were kwalite mba ebe ahụ ụbake ndị otu ụba ga ọwụ ime onye nwụ ka e bara n'ukwu ụmụ nwaanyị maka na m etu ọnụ nna gị gara na ahịa sị ịkụ ndị weda si kpamgbam sekụtara ya moto eburula ọkụ otu onwe ahụ nwoke eji ma ọnwụ nwanne m ndị ihe nwere ike iji afọ ha ga-ebe ịdakwata jiri n'akwụkwọ ị gara onye nwoke enyi nwoke ahụ ga-eme na akwata m ga-anọ n'ime mama gị na papa gị
na-ada nne Ka m nara ndị wee gwa nwanne nna ka ya m nara nwoke ntị n'aka. ọlụ nne gị Ka m pụta onwe ya ga mụrụ anya. ama ngwụtazi ọnụ ugboro one m gwara gị gwa nwa gị nwoke ka ọ hapụ nwa m nwaanyị igbo ọ na-aṅụ akarịa ntụtụ onye ga-anụ nwa ma ọ bụla onye na-aṅụ igbo ara eme ya eme gwa jee tụọ ya ọdụ ịdụrụ ya ọdụ kezie efe m ga-eme Efe isi ga-egwa m. ee Gekwa ntị. lee ntị m na ka m na-ege Gwa nwa anyị nwaanyị na-esogharịzi na nwa m nwoke n'ike n'ike. Ya si n'ike nwa m pụọ. Na o nwere ife o debe na ya. nwa nzụlọ ọfụma kemgbe o mere nke Kedu a ebe ị nọzụ onye ọfụma? Kedu ebe ị nọzụ? Ire enwebere ya aṅụrị na nwa m nwoke na-echere anya na mgbamgbaba anyị. Ọ bụrụ ukekpuruke mbekwu. Ịmụta dobe ka ọ na-esogharị. nekwa Gwakwa ya sikwa ebe nwa m nọ pụọ. isi ka efe nsụta nwa m n'izu Ọ na nwe ife ịzụtara ya. ọnụ ka ị bịara ịkọ m Ihe ịzụtara ya ọrụ isogharị nwa m n'ike. Atụrụ sokwa iri ewu. O nweghị ọzọ. ọnụ ka ị bịara ịkọ m Ada akọwa na-ebu onye. ee Ọ maka na ife a ikpu nna nka na-eche na-abụ ndị na-ana na-eche ife gị na igwe jekata maka ife ya erughị omume ya nwere ka o si ruo ikpunyeghị ife a ikpu. mgbe ikpeazụ a nwere nzukọ bụ igwe o nwere ndụmọdụ ndụrụ gị ka emere ya Kedu ndụmọdụ ee gị kpụchapụ afọ ọnụ a taa ndị na-ebu afọ ọnụ a bụ ndị maachị obodo ọfụma dịka ojukwu igbuo mma na jụ ee ịdịrọ m iyi ojukwu ebe abụrụkwa afọ ọnụ maka ama mgbe ijekwu nwaanyị ala na-ayị wee begide ajị ya wee kwụnye n'irugu ife a bụ ajị nwaanyị na-ayị ala bepie ka isi ya emebiga emebi dị mma ka m bịakwa ehe ọ bụrụ afụ ọnụ ihe a bụ afụ ego afọ gịnị afụ ego iwere ụkwụ na-aga ọ bụrụ ụkwụ ka iji were aga ụkwụ na-aga ọ bụrụ ụkwụ ka iji aga ana m ajụ dị ka ka isi esusu nwunye gị ọnụ ọ gbasazi ka ebe ọ ga-ejikwa ka iwere ife a na-esusu ọ ọnụ gbasazi maka ọ ga na-agbaka ya agbaka ebe ya ọgbaka anya ebe agbaka ọdụ anya ebe ọrụ ee ọdụ ọrụ ọ gwago m mụ ka ọdụ ọ gwago m Ọgwago. ọ gwara gị na mụ na ya fụ Tinefuru mụ na nwunye gị fụ n'ebe ebe anyị na-eje afụ nwunye nke m nwunye onye ka m na-ekwu ebe anyị na-eje afụ ka ị ọ na-agba gwara gị ịkọrọ bibi je na-afụ mgbe a ka ọ gwara m sị m na ị na-esusi ọnụ ajị a na-agbakasị agbaka kpọpụ ajị a ka amalụ ka ịra nwunye m gwa nwunye gị gwa mụ onye na-akpa nkụ n'isi ubi m chọkwara Mama amarọ. ịchọ ka anyị je kịta ị ma akpa nkụ ị mara akpanụ ọ nwere ife ị na-eme ị mara eme na m na-akụzili ọbara oge mmiri ibụkwa mara sị o dịka ada akụziri gị ụmụ ife a ịbịa na be m ịmara ife na-aga ọzọ ajakwa ma ọrụ ndị Nsụka sị na ọzọ ana m eje ịbịa na be m na-eje n'azụ gị ka ebe ya eme nke a bụrụ okwu nke Igbo ka nje agwuru nke a ikwu kịta bụ nke na-ewu mba bịa mba ka m bịa ana abịa ka ndị obe m a ị na-agba ji ka mbi ịgbakwa egede ihu ya bụ ji mpanzi ajị a na-enwe gị fere na-eme gị fere ọ ga mma emechite gị fere inugo ụka m abụgoro ewere m aka ekpe kọmplimenti aka nri ka m ike romansi enyi m nwaanyị ewere m aka ekpe kọmplimenti aka nri ka m ike romansi ya enyi m nwaanyị jụọ nwunye gị ọ sịrị ị maghị eme ya ka m ji wee si n'azụ bịa ọnya kọrọ na ị na-esusi ọnụ ajị ya na-agbakasị ya isi na olu ofu mbọchị mma gwa ya ịkpụpụ ajị ya gaga di na nwunye ga na-enwe obi aṅụrị mgbaka abịa ibe agbaka gị dị ya gbada na mgbada ịmụrụ na ala ya bịa ọ bụzi ala nke a na-aja jee jiti ya ịbịa anya nụọ ọgụ ya na-ajụ gị na-ajụ m ole nwe gị nwaanyị na-ajụ m alọtala ịhụrụ m na-asị lọtara ọmụọ nọ n'ebe a ihe mere olee ebe nwa m gị nwaanyị nọ ọ gara ahịa ọ sị gị na ya gawara ahịa ikweta na ọ gara ahịa ọ gara ahịa na-esogharị nwa ogbonna ka ọ dụọ ya ka ọ dụọ nke akọ nke akọkwara nke a isi na ọ gara ahịa nne anyị okwu a n'ebe nwaanyị nọ nwa gị na onye mụrụ ọkwa Jisọs gị mụrụ ọbara ya abụghị ọbara m ọbara m dị iche na ọbara nwa ahụ mara ebe isi mụta ya erigbo nke bụ nwa agbọghọ dị ka ya na-eme ka mkpi a na-enwe mkpi na nwaanyị
ka njụọ gị mgbe ị toro agbọghọ ị na-eme ka mkpi zama ajụjụ ahụ ị na-eme ka mkpi mgbe ị toro agbọghọ iji bụrụ mkpi nwaanyị wee bịa be m ị na-ajụ ma ome mkpi mba mmụọ ka m na-ajụ ọ so gị aka gị ọ na-eso gị o so aka m nwoke mee ka mkpi nwaanyị mee ka maka na iwu mkpi ka ịwụ nwoke mee ka mkpi nwaanyị mee ka mkpi ọ ga-emeli ka nna ya nụ maka ihe ị mere ka mkpi mgbe ị toro agbọghọ ihe gwara ọgbọgọ na anwụ a kpọtara gị nwa bụ mkpi amaghị nọ mkpi ka m kpọrọ kpọta be m ị na-ekpigharị ekpi ka nsịkwanụ ndị ọrụ asị na ị jere ebe a ekwu n'eziokwu iwu mkpi ama aha ya mkpi ama ama ọhịa ewu ka nwa gị nwaanyị ji gburu mkpi ọ bụrụ na ọhụụ mkpi ka ọ bụ mana isi be nna gị wee bụrụ mkpi wee bịa ebe a na-alụ gị ihe nwa gị na-emadụ kwakọ ihe na-eme ebe ọzọ nwaanyị aghọọ mkpi na-ele azụ gị dị ka ekweteghị m n'obodo niile dị bụ na gị bụ eziokwu mana nke nwunye Ogbonna nke ahụ raga m ahụ esi na ọwashi ị na-achọzi ịkọwa na ihe nụrụ eziokwu maka nwunye Ogbonna ị na-akọwa na ọ eziokwu nụ ee akọwaga m na ọ wụ eziokwu maka na olee otu o si bụrụ naanị gị naanị oke mmiri mgbe ọbụla oke mmiri mgbe ọbụla oke mmiri mgbe ọbụla oke mmiri naanị gị ka a na-akpụ n'ọnụ oke mmiri obere aha obere aha oke osimiri obere aha ka ọ wụ papa mara anya ka asịkwa gị eke asịkwa gị la ya asịkwa gị la ngake asịkwa gị la ngake ị marụla ọwụ onye ji igu ka egwu na-eso ọ bụ ya maghị n'ọwụ osisi mmiri mkpụrụ ka ụmụaka nọ n'okpuru na-agba okwute ga na-eme m ka m na-anya ma ị gatụ dị skuul agatụ ọjọọ ama na-emere tus and esquire Ikechukwu gịnị mere agaghị m ekwete ya gịnị mere agaghị m ekwete ya ma onye nna gị wụ ngwanụ onye ọrụ soro ha gbaa m mgbogburu gaa soro ha ka ịgba m mgbogburu metọ aha m wee na aha m ma ebe nsọkwasị ụkwụ onye ruru ngwụkwa ya nwanụ na ya nwa na mara na awụ m oke mmiri mara na awụ m agụ bi n'ụlọ nwanne ya nwa ka m ndị otu nwunye Ogbonna ahụ abaka na-eji kpirikpiri ka ekwe nsu ka ahụ ịhụ ya n'ụtụtụ ga ga-ahị ụra ka ịhafụ izute ihu ọjọọ onye nna m lee otu ọ dị onye eze nna ya wee eze nna nna ya wee eze ama m otu ebe unu dị obodo hihọ obodo na-enweghị ụzọ nna m ejila apịtịla ntịrị sefute gị mee gị mechasa gị gaa dị ụcha ga-enwe ọnụ iji rie ede mma ịkwesịrị ka a chụọla gị ama na eskwaya yunivesiti ga-agba ya akwụkwọ o ruola gị oge ọ gawa ịnọ gị na-akparị eme ma m kwuo okwu as an esquire I can speak anywhere. ị kwesịrị ịnụ nga ma m na-agwa nna gị okwu an esquire na-ekwu okwu ọ na-emere Ami Bekee. Ogini kile m ogini kile nwa okorobịa dị ndụ dị mara m lee m ka m ga-ayi uwe m lazụ mgbe nne m na-arịọ gị ka nabata m ka ihe niile dị mma gị na-eme m otu a onye nke ọsị na ogini m gwara gị uche m adịghị na ihe na-ekwu achọghị m ị ga-amanye ezi m ka m kwụ na ihe m na-achọ ọ gịnị mere ị chọghị ọmla m so ka eme onye gara mara ha dum dị mara m gụọ akwụkwọ were nwayọọ legharịa m anya ezuru m ka eme enwere nga nshi ụgbọala fụta ọ nna m nwunye federal gọọmenti ha na-abịa zụrụ mmanụ dị ya likele amara Chineke nna m nwụọ ọ mụla gị anyị ebori ndụ kwetekwa nna ya m na-agwa gị ebịa kete nso adịkwala agbọghọ ha anya ka anyị were nwayọọ riri ndụ anya ka m gwa gị enwe m ihe m na-agị ime n'ụlọ amakwala ama akwụsị m n'ụzọ ọzọ ị na-anya ihe m na-agwa gị na ọ weta isi dị ọnụ kwuo ya m ga-ahụ otu isi ebu
arịrị nke igwe nechara anya wee kpọọ nnọọ na bie wee kparịba m wee kwubu ife sọrọ ya ọ na-ekwu n'ọnụ amara na igwe be anya bụ igwe aka azụ wee sị m na ife ya na-achọ ịgwa m ma nwekwa na anwa akọkọta akụkọ ya anụkwa na nsi oke mmiri pụm ma ọ bụ akọkọta akụkọ asị afụrụ nwa m bụ oke mmiri ma ọfụ ya na nwa oke mmiri na ọ bụrụ na mmee nya ọzọ ana ya chọọ ịnụzi n'ọnụ m ka m kpọrọ oke mmiri afa oke mmiri si m oke mmiri asị etu a ka m si n'ọnụ ene igwe nsị igwe ofu obi si m ọkwa nsị igwe kịta na ị na-eme nkọghịrị asị na m agwa okwu ma osi igwe isi adozikwa ya mma asị na m akpọ igwe ya mgba nnọọ nkịtị ọkọgide ife juru ya ọnụ ọ na-akọ kparịgide mụ si bịa pụọ na nke a bụ ikpeazụ na nke a bụ izizi n'ikpeazụ nsị nya ya agwa m ya nsị ya igwe onwebe ka isi gwa m ihe a mbụ ọsị na ha chọrọ ịnụ ya wụọ ya ka igwe kpọrọ kpọọ m mbịa bịa ọ bụrụ na m mara ya ọ na-akọ nke ihe na-ejekwanụ bie na-akọ ihe na-eje ka bụ usu nlekọta igwe anya mara m ihe mma agwa sị ya na nsogbu adịrọ ụsụ enwere n'ọnụ oke mmiri nwere ike si n'azụ nye ya ego ọ na-akọghịrị oke mmiri igwe aka azụ nsogbu anọghị mana otu ihe nshi m agwa gị ụwa ahụ Chineke nọ n'elu ga-ekpe ya ikpe Chineke ga-ekpe ya ikpe kpee oke mmiri ikpe gbam ya na oke mmiri tupu ya Chineke ga-ekpe ha ikpe chịkọta ha na-abụ ọnụ kpee ha na-abụ ikpe ọkwa ife a ha ji m eme na be anya igwe bụ onye kwesịrị ịnụ igwe oke mmiri si oke mmiri na ibe anyị na-eme adịrọ mma ihe nke m na oke mmiri bụ ọgụ bịa na be m igwe na-akpọ ọbụja ọbụja maka ọbụja ọbụja onye a na-etu omekanna ya onye na-eme karịa ma nna ya otu ọ dị otu ihe hụrụ m ga-amanye aka n'ọnụ agwọ dọpụta agwọ ahụ dọbie ya ịgakwa imeli otu ahụ ana m eji dọtụ m ihe asọtụ m ọnụ aga na-akpọ m ọdọgburu ọgụ m ọnụ n'ụlọ oke mmiri osegburu ọdụ m ọnụ n'olegburu ọdụ m ọnụ ole mgbe ha ga-abịa ole mgbe ha ga-abịa wakpo mgbe m na-akọ ha aka be m nwaanyị ọwụ onye ozi ite chifu akpọgene na chifu chifu abịara m nga gị ibibia m bịara nga gị ahụhụ ọbịbịa ọma ịhụ na nwa gị jie ya ịhụ na nwa gị jeela m ya nwa gị kpasoro nwa m iko n'ike amane squire amane menetus onye iberibe ị ga-abụ ohi ga na-eme na-ezuzugharị ka were ya n'udo ka were n'udo isi ọ kwara ya iko n'ike ole nga ọ kwara ya biko ọ kwara ya iko ole nga ọ kwara o nwere ri oke a ga-ịchatụ ya chatụ ya dịkwa ike o a ga-ịchatụ gị ya chatụ eledịla anya anyị ma otu ịwụkwa agadi nwaanyị ọ na-akpakwa ike onye a ga-ịchatụ gị ya achatụ anya ya kwara iko na-enwe ebe a sị na emerụrụ ya elela nwoke ọjọọ jụma nwa gị ha mere jụma nwa gị ha mere aga m ewere m achatụ ogi gị aga m achatụ gị ya aka gị na-abịa ebe a aga m achatụ gị ya ọ dịkwa egwu ịtụnanya mmanụ m were achatụ ogi ya gwa m eziokwu ihe ọhịa ga-akpa ike ole ihe ị bịara ime ị bịara ịnwa m wee were ebe gị onwe ihe iyi n'ime ọnụ n'ara gị na-apụta iji ya nwa m ma kwesịrị ịrịkwasị n'azụ ka m ga-arịkwasị nwa ebe m ga-ebido aka ewo agaghị m ego akwa Naịjirịa nke a bụ akwa mama enwere igwe ịchọghị ka m mama ihe anyị na-eme bụ ọ na-ebu mmadụ ogbuo mmadụ ọ gaa n'azụ azụ dị egwu ihu dị were mara gị ịba kọmplimenti aka nri menwe ike romansi ukwu a ukwu ukwu dị otu a dị n'obodo anyị amahụ m olee ebe nwaanyị bibi ọ bi n'azụ ịma agara m ilekọta agara m ilekọta nwunye nwaanyị ilebe onwe chiburu ụwa gị gọba chọọ m asane squire biko otu ihe a dị ọkụ ọkụ ma gaa gaa ma gete chọrọ ịga mana ka m tụwe nwunye nwaanyị
Chinwe, ọwụ gịnị mere gị na ezinụlọ gị anọchịcha nwa mmiri ka m anaghị iko? Chinwe, ọwụ gịnị ka anyị mere nnụ? Ezinụlọ m mere gị nene Chinwe, Chinwe eluigwe na ala, Chinwe ekwensu, Chinwe arụrụ ala, Chinwe ọwụ nene. Eji m aha Chineke na-arịọ gị, chi gị biko hapụrụ m ezinụlọ m aka ka anyị ṅụọ mmiri ọmala na iko. Ịnụ na ya? ejikwa m echechi gụrụ akwụkwọ o. Ejikwa m agịga gị ụmụ nwaanyị ndị mara na ihe ndị isi zuru oke n'obodo taa ka m marachi ha iwuwe onye arasị uwe. Akwụkwọ niile ịgụrụ iwuru onwe gị ala, ị na-anụ ya? Kama gị isi nwa gị nwaanyị kpuchila ya ụkwụ ya, jikọla ya ụkwụ ya, kpuchie ụkwụ ya, epigharị mana ebelebe ụmụ okorobịa lara ya ala, ebelebe chali nwa m lara ya ala, ebelebe lara ya ala, aha ya wukpu ha ekpuchie. Kama gị si ya ji ya onwe ya, dụọ nwa gị nwaanyị ọdụ gaa nọrọ ama lekpela ama ka ị na-etikasịga chinga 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 agbọ nkịta ara. Ya onwe gị. Nwa gị nwoke iberibe enweghị ihe ọgwụla ọma, ya kpuchi ụkwụ ya ihe ọjọọ. Agwara m nkịta nwoke ji ekpuchi n'ụkwụ, ọ nwoke a na-ekpuchi ụkwụ ya, nwa gị kpuchi ụkwụ, nwatakịrị ya hụ ya na mgbawa ụkwụ ya bịa yọọ ya ya bịa yọọ ya zuru ike. Ya eji m na-achọ ebe ọ ga-asị ịga ya, ebe ọ ga-asọpa ya. Nwa m ọ ga-ahụ ya kpọ ya chi ya zuru ike. Si nwa gị nwoke hapụrụ m nwa m aka, ya hapụrụ m nwa m aka. Chinwe ya hapụrụ nwa m aka, hapụrụ m ya aka. Chinwe onye gụrụ akwụkwọ mahadum, Chinwe agbọchana m, ya agbọchana m. Ngwa gee ntị magba gị. Ị hụrụ nwa gị nwaanyị ahụ? Nwa gị nwaanyị ahụ ma oge na-ete ha anya shi ọnyụrụ ga-eshima. Ebelebe nwoke lara ya ala, ebelebe nwoke lara ya ala, ji ayọ ya. Ha ọzọ m chọrọ ịgwa gị jie di gị. Ọ bụghị ebe ọbụla di gị oke mmiri hụrụ di m ya chịtọma pụwa m ọnụ. Ha eji mara n'ugwu ndị agbọ nkịta ara, ebe ọbụla nna ụdụrụ nna agbọ hoi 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 hoi. Ji ayọ onwenu Chinwe, ji ayọ na onwenu. Ile dị ihe nọ nga ma aha di m tọgọ ọnụ. Ị nụrụ ihe m gwara gị? Asị m aha di m tọgọ ọnụ. Nnu aha di m ọnụ gị ọzọ. Chinwe, nnu aha di m ọnụ gị ọzọ. Eja m niile. He mere gị. Lelenu ndedi ọbụ di iko ka mma. Gama jeji ayọ onwe gị manụrụ nga kọmpeta eri. Dịka ọgbọ na-ekwensu. Ịkpọkwa aha di m tọgọ n'ọnụ, aha di m tọgọ ọnụ. Onye iberiberi ka gị ihe na-anya eme gị. Lee ya na-egbochi agaga. Gawa ndị iberibe lee ha. Onye ara piom piom piom, nne na-ebio, nwa na-ebio, nna na-ebio, hapụrụ m aka. Achọrọkwa m ka nwunye gị ṅụsịa mmanya ọ na-aṅụsị ya na-eweni aka na-ebi n'arụ nwunye m, ya nwekwana ya nwa ọzọ. Otu a nsị adịghị ọzọ maka nwunye gị ka nsị adịghị maka nwa nwoke. Ya rapụrụ m nwa nwaanyị kemgbe ọ ga-agbụdebe mkpi. Emeri ya eme onye nsọkwụnye dụọfere agba ọdụ tiri nwunye nwunye kparịa nwunye m ọfịa onye ọnụ. Ịbụ onye nkwado kama nkịta mmadụ ya tagbu nkịta be m tagbuo nke mmadụ ka njekwa ụgwọ. Eziokwu gbam ife m ya agwa ya bụ mwele ụdị iwe anyị ji bịa taa bịa mgbe ọzọ eweta m ọkụ esuo m n'afọ ọnụ ga ọgbọ ọkụ ka ọkụ na-agba ọsara n'afọ ego nsinye ọkụ n'afọ ọnụ ga ọgbọsie iru gị ọgba obi gị gbaa afọ gị gbakwuo njiriji ọgbakwuo njiriji kemere mụnụ ya ka iji wee bịa mama ka ukwu n'ụtụtụ wee na-aba mba nye ka nna na nwere iwe anyị ji bịa abịa mgbe ọzọ ọkụ afọ ọnụ olebe ebe a o wee gaa na njiriji inugo unu
na-eri nsị wee bịa be m aba mba afọ gagaga maka a na-akpọ oke mmiri ife m nsogbu adọrọ mmafọ ka m amazi anyị na-abụ onye esu ibi ọkụ a ga-arapụrụ gị ajị ka m bịanụ ka a mara onye ịgbara ajị agụ ịgbara ajị ene akwa na iru agụ gbaa ajụ nchi gbakwuo nke oke nekwa na nke a bụ nke oke nke oke dị egwu na ife oji agbagharị bụ na ine m anya na etu iru m do ka agụ na-adụ egwu ama atụ mana akọ gị fe akọ onwezife ihe emenwu ya ịka na-ekwu akọ gị akọ ịma nle nwa lee na ụfọdụ ajị na agụụ na-egbugbu nwere ụfọdụ ajị ji ele ka afọ ego eji eri nri ụmụ ndị chọrọ ajị ga ọ ga-ama mma na ọkụ ka njibe ebe n'ọkụ mmụọ a na-akwado nnabata mmadụ ka ndị ọkụ mmụọ kwe bụ ukwe nnabata mmadụ taa ka ebe nwa nọ ka ebe ọ nọ ka ebe Charles nọ idiri eji egota ya ọgwụ ifu Charles idiri eji egota ọgwụ ikwukwa gị nwaanyị bụkwala etu anya ede ka anya nwa ede bụkwala idiri eji egota ọgwụ ife dị na Charles na-akpa n'ụlọ a mbọsọ ọ ya agbapụ ka mbọsị ahụ nwere ife m nye m akpa n'ụzọ anwụra ha akụọla ha dịka na alọta bịa nye m akụkọ ma amara otu isiri mee ha nna m ịlọla nnọọ ele otu o siri gaa gị nwa ka nwaanyị ibe gị chọtara egwu yie egwu ịdakwasị ka nga nụrụ n'ọgụ ka nga nụrụ gị ọgụ ele otu siri gaa enwere ihe ọjọọ m mere na anyị batara masị gị nnọọ jụọ gị otu i siri gaa ọ bụ ihe ọjọọ ka m mere gị nwaanyị nụcha ọgụ nwoke nwere akụkọ onwere ihe ọzọ ị na-arụ na-ahụghị ịnọ nga gbashịrị agbara gbaka ute agbara gbaka enu akwa onwe ihe ọzọ na-arụ chere nna anyị gị were mba pụọ ị na-aga igbu ogbonna na famili ya ị na-aga ime nke a gị ruo ebe ahụ ha kwụọ gị duka lekwala isi gị lekwala otu ede onye kọrọ gị nke a isomga asịrị gbaka ute isomga onye bụ ogbonna ịkụ m ihe kama ga-akụ ma kụọ ya kwụọ nwunye kụọ ezinụlọ ya dum kwue mara ihe eziokwu kwuo ekwuzi ihe bụ asị n'otu isi ekume ka oke mgbere leni ya akụọla ha gị duka ahụ m agụ otu sọrọ m esi kuo ume agụ onye dọchụzụ m ataghị ya oju ọnụ oke mmiri ịdị egwu ezinụlọ nke m ọ na-ewute nna m ụdị ezinụlọ ịdị egwu nna m ndewo onye alụla ole ihe na ịkapụ ebe ahụ m ga-ata otu ga-esikwu nna m ụnụ achọghị m na-abụghị ọnwa ihe oriri ebe onye gị ga-anwụ ọnụ ndị ibe gị ndị obiri ga-amụbe ha a na-atụ ya adị n'ụlọ Go and let Papa and Esquire. Papa and Emeritus. Papa, you're gonna all up with the yellow. Low, get where I'm more. Machineke Brono. Now to your saw. Kurumo Higan. Lanya, I'm going to go to Chaga Huanugali. Over to Agadi Wanya. Mamma Bagadi Wanya says that she and no. Yes, I'm happy as an emeritus. Like I'm a question myself, Abaronio Bonye. Onyo Boyon too. Kaga Urogos. He has a movie, Mewama, working proton and proto.
gịla nwa ohi ọjọọ ga ikwuchago esokwa ya ukwu ube oyibo emeritus akwụkwọ nna udiri na uniyi ịnata n'eko ị na-aga idewe aka ị ka na-erikwe papa hizo mama hizo ịrụrụ na ibi ọkwabe nna ụka ibi esokwa ya ana m ajụ o nwere ife bụ ihe nwaanyị asị na imego ọ bụrụ ụlọ ka ịrụ ọ bụrụ nwaanyị ka ịnụ ijere esokwa ya wee jide ego na otoro gbagbukwa ego nekwa anya nwata eru jụọ ife bụ nna ewere hapụ ihe a na-arụ ya okoro eru wara ọgọdọ nekwe ka ikuku buru ya hapụ ọgọdọ ma ọgọdọ bịa edide ikuku edide ọgọdọ hapụ ya ahụ ị na-ekwe ịrụ ụlọ ịrụ na-arụ nna gị gbara ikoro gbagha ruo mgbe a na-agba agha Biafra ya soro nwaanyị udumuduke laa gụwa ka nọ nga so ịchụrụ ụmụ anya ga-achụrụ ha ga ebe gaa mụọ ka isi dobere otu a gaa mụọ ka anyị na-eme otu a gaa gbakọtara anya mechụọ azụ tantantantantanta ife ọnụ a na-agba gị nwa jeru nna uzipụrụ obodo oyibo iru ebe a soro peteri nwaanyị onye ọcha nakpuo na ya biri ebi wee nata ndị ka ị nwere ebe ị na-anọ eji m asambodo iji asambodo edukeshọn eji asambodo ndị a bụchara asambodo akwụkwọ ọ bụrụ asambodo ka ọ asambodo dị ya n'anya ka ngwa kwekwara onwe ugwu ya nụ m ka ị na-asị agadi nwaanyị wee sị go hapụ ọkwa agadi nwaanyị azọọ ndụ maka ịnwụgoro ya nwụ ọ ka abụrụ ya na-akwa okịta nwaanyị ji weta maka gịnị ka ị ga-eji nna uche dịkwa echi ma echi ha bụrụ ị na ochi nke dị elu mụ nwachiyara echichi na mabụrụ ogbedu na-agwa echi ya ma ọzọ onye onwe ugwu ọkwụ maka ndụ ọ dịghị ga-eme kwanye m ugwu gawa ọdịghị ga-eme ịrakwa gị aga nga ka ego dị maka ndụ gawa ebe ọ dịghị ga-eme laga mụla gị daba n'ime olulu n'otu ọla ahị ọkụ ma ọ bụghị otu agadi nwaanyị ihe m gara ime nwoke ugbu a ọwa next time otherwise next time I misbehave and if I misbehave otherwise Lady Emeritus nwoke kere gozo ọbụla mara ha dum and expire stipendium ignoramo wee kparịla anya nna m mụ ka nwa mecha anya kparịa na-agwa m esokwa Papa agara m gaa hụ ndị enyi ijefu ndị enyi ya ijefu amakwa na nwa oke mmiri adọrọ na ya Chioma papa elekwene gị onwe nke mmiri ọ bụrụ nke elekwene ana m agwa ife mere na-asị m ife na-ajụ m ajụ n'elu ajụjụ papa ghọtazikwa m ka ị na-acha m ọkụ ịghọtara gezie m ntị ka ịghọta ife na-achawa onye awa ọkụ bụ na m achọrọ ihe ọna jikọrọ oke mmiri achọrọ m ihe ejikọ mụ na oke mmiri mụ na oke mmiri eri ụwa na be anyị toro ma ọ bụ na mgbe anyị na-eje akwụkwọ mgbe ọbụla mụ na ya na-anụ ọgụ wee rukwe kịta mụ na oke mmiri adọrọ m ife ije ebe oke mmiri ihe ọ na ije takwa be oke mmiri iburu achọrọ m ya maka na oge nwa gụ na-ete ofe eburu ji arachakwa eze gị butere okwu nwa oke mmiri ji fụ n'ụzọ wee kparịba m egwu atụrụ ya nwa nwoke nke si na ya bụ nke na-aga ofu akụkụ na ya bụ ezekwa ya ka ọsọ na ọsọ pụkwa ya ọ gị nwa kpatara ya uberubekwe ọ kparịrị gị asọkwa ngị jebe ọgụ agwa Charles asọkwa ngụ jee nụba ama ọgụ ikotakwara iburu nwata nwa ikorobịa a na-akpọ Charles unu jide ya unu kwujichie ya ikpere dọwa na ikpere ahụ o nwere ụmụ akwara na-adị n'ikpere unu atọpụta ya achọrọ nke obido ugbu a nwụọ ihe ndị Igbo na-akpọ arthritis kụjie na ikpere achọrọ m ka ọ gaa ije ọzọ unu mechaa ya na-abịa ma pụọ n'ezigbo ugbo
ị na-emetụ m aka n'ahụ maka na ụjọ a na-atụ gị ka ọ gịnị dị? Shut up! Mmaga ọmụrụ gị n'ehihie. Kpụtara m ewu ahụ here. Kpụtara ewu ahụ here. Na kpụta n'ọya ahụ ebe a. Onye na-etigoro mkpu ama efere mkpụrụ ọjọọ akpọ agbaji ego obi. Shi ya bụ ọsịsọ na-atọ ụtọ. Kpụta ebe a. Kpụta onye. Come on. Oh, onye ka ewu. Gada nwa. Elekwe this man. Nwanne. Elekwe ihe bụrụ men just gbafuo n'ofu ka anyị kọ. Hey, kọkasị ihe niile. Wow. Sibon ewekwuli iwe. Mana ezigbo aha gị ọwụ Charles. Ọ choose. Si ahụ nọ n'isi si ọ ya pụtara Charles. Gị na-ajụ ezigbo. So kemgbe mụ na gị wee enyi nnọọ ma na ahụ Charles. Ama ọ gịnị? Kpọpụta ya. Nwa agbọghọ a bụ onye a. Ya nwa nwaanyị na ọ na-ajụ ma na-ewere waya na-ele ya anya, ele ya ọbara. Isi na abụ nwa gị nwaanyị. Mana ihe ọkwa nwa ha na-ekwu. Nwoke a bụ ezigbo akpụghị okele. Unu enwetaghị unu na-azụ mikrobia na nkịtị nwa ọchịchị dị ka Charles ekweghị unu nweta dukwanụ isi ebe ahụ kwuonụ isi ebe ahụ baanụ ngwụrọ gwọkwa na-efuru efu baanụ na-ajọ ọhịa onye amakọrọ ndị ụzọ isi ọzọ unu na-eri isi ewere m aka kọmplimenti aka ewere m aka ekpe kọmplimenti aka nri ka m wee romansi ọfụma ụmụaka dọkpere maka ya. ịma ihe na-eme n'obodo awa agaghị mahadum ọ dị ka ị gara kọleji of edukeshọn bịa nga ada na-ekechiwa ọnwụ nne kechiwa ọrụ buruburu ịlala ụkpa gee ntị ị ga-asụ ile ma anyela nwanne gị nwoke la atụgharị nwanne m nwaanyị dị ka atụrụ nkele enweghị onye nche ọmakịla bụ okwu ọmakịla nwaanyị ihe n'obodo alakụ nwaanyị ọ papa gị ka alakụ ihe n'obodo egbuo mama gị ilu n'ime ahịa onye iberibe gee ntị gaa gwa ewu awụsa ha ewu amabọ atụrụle m onye nche n'ihi m gaghara ije nwa mbe ma ọla nrọ ma ọla ihe zute ya alakụ nwanne m nwaanyị megbuo onye mpụrọtọla mpụrọtọ ịhụrụ ewu awụsa ihe Chineke gị kpọ ọkụ gị nwụọ otu nwoke ala m aghọta gị ese ewu ndụ ka keshawa ọnwụ ka ala m aghọta dị gị na-eme mgbe ọbụla na-ekwu ka nwa Mma gị ka esi egbeburu ya. Mma m sị ka egbeburu ya. ịlala ụkpọrọ ewu zuzu mmadụ ọ dị ihe ewu onye ka baba gị zuzughere ya esi bi n'ile serepụlịtị ọ gwara nna gị zuzu na Ghana.
nna gị wee otile ama ya ama n'obodo otile taa bụrụ ala nna m kọtadịra otile ịkabịla ụlọ nna nna gị mana gị nwee gịnị mere m tụrụ akparị onwe m lebe all this cans so dị mana gị ịma ya na-akpọ enweghị ya tọrọ mụ na gị lele n'isi ukwu ịdị ka ya gbara agbọ taa bụrụ ala irere ya njem ori isi ewu nwụrụ anwụ mụ na gị abịa mụ na gị akparịala m ịkparịkara m onwe m akparịala m akparịala m onwe m adị m ashamed adị m ashamed adị m adị m disgracement disgrace man adị m adị m lovishlos adị m otile ya bụrụ ala bụrụ ala ama m papa go agwa nna gị si awụ chief agwa papa go agwa emefe ọgụ ama gị otile nwụrụ anwụ ndị ọtụ ịyọrọ nwatakịrị otile ya ajụ gị bụpụta ya esi mpọ na ya ga-eme agabe ya onye na-aṅụ igbo oke na ọchịcha na-aṅụ igbo iburu onwe gị iburu ga inwe ozu ugwu akpọzina m nna gị ọ naghị atọzi m ka ịkpọ m nna gị ị na-agụ m agụ ụwa wo isi gị gawa ọbara mụ na gị ọgwụhụ ka o si yi ibe ya ị maghịla agba gị la-asọ oyi ị kwesịghị ka akpọ di ya gị nwa chifu oke mmiri ịmakwa ha na-akpọ chifu oke mmiri agụ a na-ahụ ike agwụ mma he na-ezuzu gị na oke gị na ọchịcha gị na ngwere and ịmalawu m an esquire an emeritus chai bobo akpọpeela ya akpọpeela ya ọya kwuru ka go on ele ihe okwu kwubula ka wee eziokwu onwere nke okwu ụwa asị nekwa ya ma dọga aka na ntị nke ikpeazụ ụbọchị ọbụla ikwere asị na na-achọ gị o wee bụrụ nwa okerekwu a na ahụgbu onwe na-egbu mee gị ime na-ewere ose gbaa gị n'ike